Hello fans, I bring you greetings. Igbo ekene mono akambukwa iparod MC Ichoku Diobasri. Mbageno ntị kono nuko suwe kpotu na here Oyo Gankidimagwa government area of Anambra State. Obu nina anya igafu enwe ndị ji ọkpụkpa enwe ndị ji umune kedu ife na-eme ebe a. Ọ bụ ife gbasara ya bụ ihe onyonyo bụ nke na-agbasa n'ofere mba ụwa kamgbe ofu izu ka ya bụ ihe onyonyo nke gbasatara nwaanyị onye ọgbọji a na-anụ n'akpụ mana enwe ka ya na nwoke onye ụmụchu si enwe ife mmekọ nwoke na nwaanyị ya bụ ife were pụtazie n'efere mba ụwa wee bụ ife na-agbasa n'elu na-agbasa n'ala dịka akụkọ si wee kọọ ụbọchị Satọde bụ 24th day of May 2025. Ụfọdụ ụmụ nwaanyị bụ ndị nke titere ụmụchu bụ obodo nke nwoke bụ nke ya na nwaanyị mere ife mmekọ nwoke na nwaanyị fa sitere n'obodo ụmụchu wee bịa na Oyoga bụ ebe ya bụ nwaanyị na-azụ ahịa ifefa ji wee bịakwana dịka ndị nọ ya si wee kọ na fa bịara ka ha kwutọ ya bụ nwaanyị wee kwu na ya bụ nwaanyị bụ ọna mmadụ di ya dịka esi wee kọ n'akụkọ. Ụfọdụ n'ime ha akpọ ụba n'ọnụ, ụfọdụ ji osisi umune dịka ha wee zọwara na-abịa na ya bụ ebe nwaanyị na-azụ ahịa bụ ebe nwaanyị nwe n'ọdụ ma ndị na-azụ ahịa n'Oyoga ọkachasị ndị mpaghara saịdị ọgbanụ si mba na ife dị otu a eme na ya bụ nwaanyị ọ bụ eziokwu na ife o mere adịrọ mma n'anya mmadụ mana ọ bụ ya ka a ga-eji wee tiwitie ka a ga-asị na ọ bụ ekrimina fadachi wee sị na ameme. Ụfọdụ ndị ụmụada bụ ndị sikwe n'obodo ya bụ ahịa ebe nwaanyị na-azụ ahịa nọ sikwana mba ife dị otu anụwa fama nọ o wee mee n'anya ha. Ọtụtụ ndị mmadụ kwere na nwaanyị enwere ife ọ kọmitiri against the law against the government na ọ bụ arụ ya ka o ji wee mife ọnwụ na o mere na onye ọbụla gbara ọgwụ ya wee ṅụọ. Ị na-anya ya bụ nwaanyị bụ ya nọkwanye n'elu, ị ga-afụ ya ebe ọ nọ n'elu ya bụ nwaanyị ihe onyonyo ya na enyi ya nwoke pụtara na iru akwụkwọ ya na ebe a na-ene ha kpaka ya wụ ife gbanweriri ya anya ma bụkwazie ya ike.